making rinne Ekenengu. Na many my na be kind on no start and do preach. Meleme. I work and no more nabata no do preach. We didn't nabata be if me we no more nabata work. I wish the quarter line for na keji mali. The vein a pado na big rubo starter. Do mari jazaka ezazu. As nature in Osalogo. Ugwigwula amaka. Ụbọchị tabugo dị ire bụ ụbọchị nkwọ 18th of June 2021. Ọ mmemme ka anyị nọ na ya. Mmemme anyị nọ na ya otu gaa ka o bidoro. Mana onye unu anụ onye ta dị dị ire n'ụwa chiboftere bụrụ nkwọ bụ Honorable Dr. Chibueze Ejiofor-Nzekwe, onye Ụmụbele agụlụ Ọka n'ime Ọka Kingdom, wee bịa bụrụ onye eji ekwensu Ọka wee mmalị. Ekwensu gbara uwe na ana Ọka achọwa nwa Ejiofor-Ogbanje. Onye mụta m bụ nwa Ejiofor a na-anụ maka ya aka mara ịtagbuo gboo mee dibịa. Onye bụ onye mụtara ekwensu Ọka m. Ọ na obibe m ka ụnọ taa ụbọchị taa dị ire n'ụwa a na-eme oriri alụsị the great oracle. Alụsị jere obodo ebo wee nata, alụsị jegoro mba wee nata, ọdịbe anya dị na mba. Onye bụ alụsị akete naftala agụ nwa okwu n'aka ekwensu Ọka onye kwụ na n'iwe n'ụwa. Na making rinne no start. And if my not attack and me idabania. Onne na onye ka na ibi ka na bịa kwụ ka bịa gbuo. I will give it. Ewe na-eme nya biwe do ya. Can apata about 15 in addition to con apata west na kin rinne. And what's going to open a trap no bosta tamaka ina if no men na edichi na nazana. Mana like do madu do na dot ya or na buy. Ina follow jogo to apata no men na mu never na we bezo kudi. And what's going to preach in a trap near Basalo menana. Malibu. Omena ekwubedu na omenala olili nne. Mana ọ na-aka mma na onye mali nna ya ba amagolu ndị gboo. Ọ bụ ma akụziela ibe azị ibedu na omenala bụ ụmụazị o chiri ike. Omenala anala amụcha. Omenala dị ka driver shi na ọ mụchago moto shi ka ọ bụ anala amụcha. Na nke nna ebe kụzieri nke nna ebe kụzieri ka ihe ji ya mụta imebie ọ gabalịghị. Ya bụ ndụmọdụ na-enye ụmụ ikolobịa anyị atụmatụ ụmụ nwoke onye ọbụla tinye uchu n'omenala. N'omenala ka anyị bụ ndị gboo bụ nna ebe ji wee buru buke ndụ buke nka. Ọ na omenala agbakọtasịrị azụ ụbalụ ọnwụ ji wee du, ụbalụ ọya ji wee du, ụbalụ nsogbu wee du. Kedu ibe bụ omenala amụ mmadụ marichi kedu ihe achị na-agbalị mmadụ agụ onwe echi achị na mmadụ chọrọ ka oke na-echie ọkwado ibe nkwado. Omenala bụ ibe wetara nsogbu nna ka ọlụ na ibe dụka alụ onwezi nke a na-akpụ akpụ. Ụmụ agbọghọbịa na-agbazi alaba nko, ụmụ ikorobịa na-agbazi alaba nko sagi na akarịzi ete maka na alụ bụ alụ. Anyị wee na-ayị ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa ka ya tara azụ jee kpụọ alụ adụ na omenala. Onye mara nke o metere ka o jee kpụọ ọnya ka o wee ndụ ebi maka na ọ bụrụ na ijewe ụka born again n'ihi ya bata ụbọchị izi anyị emeghị mmiri nchukwu meghị mmiri nsọ. Ya bụ ọ bụrụ na itofute anyị agbaghị agwụ onye bụ omenala. Mmiri chukwu anyị eme n'ụlọ ụka onye bụ mgbagha agwụ ka e wee mara onye n'ọgwụ ka i wee kwudozi ụkwụ na ntọna na onye amụ n'ọgwụ tọrọ ka i wee metofie na ọ bụ na nna ijide ụgwọ wee nwụrụ gụbụ nwa ya ga-akwụ ya. Onye bụ omenala na omenala erike akụwa bụ omenala ọdụ nnekwu. Mana ele ịbago na egwu a na-ekwu iwe na ya bụ Ogbuebi Ngenigwe Agụ na ọsagokwela ọkụ ọraga na-anụzi maka omenala ba n'iwe onyonyo dị iche iche a na-ekwuzi ibe a ka anyị gwa bụ ụmụ ụwa ndị nọ na mba ndị n'obodo ebo eriri ya gị ime na-eme omenala ọ na-agazi iyi. Omenala ọbọkwa ije gwọta ọgwụ pala oke ite dobeghị ị na-eri piji na-eri nwere isi niile eme omenala. Omenala nwe ngwuru ọ tọrọ atọ na bere and ngwuru ama ọ tọrọ atọ bụ agbụrụ nke Chukwu kwere nkwa bụ agbụrụ Abraham. Onwe Ejiofor-Ogbanje kenere nne na dukwu iche. Enwezi na ya na ụwa pụta iwu na owori na-aghọta ihe gbasara omenala na egwu ọgwụ. Owori ya bụ ego ọjị dịka ndị gboo esi emejuwe mara anyị owedasị na egwu ọgwụ.
onwesịghị kọwara ọrụ na eze ndị na-egeghị ntị ugbu a ibe dị iche na ịgwọ ọgwụ na omenala. Ihe dụkwara ka mmadụ ji ebiche Chike wee nyụwa nshi. Ọgwụ abụlọ chi, omenala sọrọ ya. Amara m ele m echinyela onye na-agwọ ọgwụ aka ka nkụzieri ya akụzi ka o wee mụta. Mana n'iwe onyonyo m na-ekwu na ọ bụrụ na onye ahụ ebido taa gbanwere ndụ ya, ghọta na ọgwụ dị ka abị a na-eyi n'alụ. Ọ bụ na mmadụ na-eyi abị ọ na-asụ ya kwa ụtụtụ kwa ehihie kwa aṅachi, o nwee nke ogodo amụghị elu o dechere edekowe na hanga bọchị ọ ghachitezie nwe ka o si wenye ọkpa n'ọdọba ele ọgwụdụ. Mana omenala dụ ka abịbịa ekọlụ na ana, abịbịa ma akọ na ana ibe a na-atụ anya ya bụ mkpụrụ osisi ama akọlụ ka o fute ibe dị mma. Ọ bụ na mkpụrụ osisi kọ na ana efutere ibe dị mma chọọ manụ ka igbu anya, ọnya bụ omenala. Omenala ka nna anyị ji wee bulu ya. Bụ na Chukwu okike abịa ma gwara ụmụ Israel okwu na mgbe o ji wee lafụchi nke ndị nna nna ha kpebere chi ọzọ. Ọchị ọzọ bụ ọgwụ ọnya ka alụsoro ya metere alụ na ndị uwe amazi nke bụ omenala na ọgwụ mekaniki egwechi mali ndị bụ ndị ala. Onye ọbụla na-emezi dibịa, onye ọbụla na-emezi omenala, ekpiri karịsị ụyọ karị amazi elechi ekwu ọdụmma. Mana a na-ayọ ka onye ọbụla na-ege ntị na-efolo okwu mụbụ ọrọbụ dọkịta Chibueze Jọwọnze Ekwe na-ekwuzi ibe a. Onye nwa ajụjụ ọ na-ajụ ka e wee mụta ibe bụ omenala, maka na ibe mbịa bụ ka atọ ndụ mmadụ agbụ. Ekwensu nke mụ abụrụ nke a na-afụ ọnụ nke na-eweta aka ohuri. Agwa mụ na ama mbụ ekwensu gbara uhio ya bụ ọ bụrụ na ọgbọ n'uke agbachi ezibeghị gbawa m nwa na mma abịa gbaghefie. Ọ bụrụ na ibe siri ike gbawa m nwa. Ọ bụrụ ibe ahụ eme omenala ka a kụziere ihe. Ọ bụrụ ibe alụ ka ị metere ka agwa ndị na-akpụ alụ ka ije kpụọ alụ. Ọnya bie na agwa ndị mmadụ na a na-eji nchiche atụnyela ọnya na onwere mgbe eji ewere ọgwụ tielu omenala na-alụ ka ọ bụ omenala bụ omenala. Onye na-agwọ ọgwụ gọwa ma omenala ka anyị na-eme. Nna m ekeneru nne onwe ji ọgba nje onye na-amara nna gị mana ọ bịara abịa na Anambra steeti ekeneru nne anwesị dị ka dibịa ndị Igbo ọzọ Igbo ndụ ebu. O nwere ihe dị iche iche ị na-agwụkasị ka ndị ọra na eze ndị ga-egeghị ntị ma emesịa ihe niile nke n'ọnụ gị? Ajụjụ amaka maka onye kwuo ebe o si abịa alụ ewe mara ebe o si enyere ya aka. Ụfọdụ ga na-anụ ọdụkọsị omenala ka m na-ekwu. Nna m taa m na mụ zọrọ Igbo ndụ ihe ba ji wee gwọọ ọgwụ ba ji wee zọ ndụ bụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Nne m tarị nna m jiri ime na nwaanyị anaghị atụ ime, o jiri ime nwaanyị atụrụ ime na amụtara nwoke nna m gwọrọ ya n'aka nne ya. Nne mụta nna m mere omenala kpuchie mgbe ihe okpukpu chụchaa m aja o wee rute m. Ịbịa na ngwurube ndị be Nze Ekwe anyị nwere ebume mpụ na ngwuru nchin ya anyị kele ọrụ eke. Ibe eji mara m bụ nzọ ndụ. Chukwu were abịa na mgbọrọgwụ chia m na ọmamụdụ ka amị na amụ Ojukwu na mgbọrọgwụ na mkpa akwụkwọ ma mụ. O nwere ihe a na-ekwu ụlọ ọkpa ọdụ ka ntụfu mmadụ ntụfu nkịta akpị n'ebe nnọ. Ọya dị iche iche ekwela ọgwụgwọ ọbụla ọnụ na Chukwu na-eme. Mana sọsọ owu okwu m na-ekwu bụ na alụsị a na-ekwu okwu bụ nge n'igwe agụ. O ji ụzọ agwọ ọya ndị ọya ka anyị ji agwọ ọya. Ọya ka a na-eme mmemme ya ka adịdị ibe nwa na ibe kwuru ibe akwụdebie. Ya bụ na nje gbọba akwụ na-abịa dịka ma amara ibe m na-eme maka ndị na-akwụ ọgwụ na redio, ndị na-akwụ ọgwụ na TV riziri nne na onye aba bịa amara ibe ọ na-eme. Ibe m na-ekwu nọ ndụ ka m na-azọ nwoke na-azọ nwaanyị na ndụ m niile sisi nne ji mụọ m ọ gbọrọgwụ na mkpakwụ dube nna m ya ka achịa m n'aka wee na-eme. Nna m ekeneru nne ị na-ebu ọdịnala dị na bụ na nwere ndị amara na nna nna obido fọm nna nna wee bata wezi ya sị na ihe na be ndụ ọ dịgo na be ndụ n'otu akọ ga-adịgide orijin ọtụrụ ụwa onye ọbụla amụtara na ngwụla anyị nwere onye dịka ya. Anyị nwechara ndị ọzọ nwechara ndị na-ejikwu mmiri agwọ ọya na ngwurube nna m.
ma ndụ na nwoke ma ndụdụ na nwaanyị nọ nke ị chọrọ bịa anyị nye gị obu amala amalụ na ọka iwe niile nna m ekene rinne na edu pụrụ iche wee sị ka ịgbakwa ọra na-eze ndị na-awọ Chukwu ugbo afọ ọzọ na nke eji mata gị aba mụ edikekweni mana aba mụ bụ Honorable Dr. Chibueze Ejuowo Nzekwe onye ụmụ bele agụlụ ọka nwa nwa Ejuowo Ọgbanje n'ime ọka aba eji mụ nwa ibe eji mata m erike inekwu anya na okwu ka bụ ọmụ n'ọnụ ọmụ bụ Ezeana nke ndị agụlụ ọka Ezeana Chukwu gọziri ịchọba ihe gbasara ọchụ elechi ya akpụ alụ ịchọba ihe nwa ada nwoke ma nwaanyị metere elechi ya akpụchafụ ya ijebe n'ala ọ bụrụ ibe na-echighị ike na amụosu na-echighị ike ijebe n'ala maka anyị na nwaanyị amụosu ma nwoke ama onye kere nsogbu achọba dibịa aja ana ka o je tigbuo onye ọmụbụ dibịa aja ana anyị eji mama erike nọ nke onye chọrọ enye na parish ọbụla nwere dabam nọ nke ị chọrọ ije akị ahụ ka na-egbu anyị ndị gbasara ọka na ọka kara ụzọ nọ wee na-ekwu na iwu Ezeana ndị agụlụ ọka ọmụbụ Ezeana nke ahụrụ anya ba Ezeana Chukwu gọziri agọzi na mike na erinne ewesi ọzọ bụ ndị ndị dekuru nji na echi niile ka ọsala ọkụ ibe anyị dere ya bụ ọsala ọkụ na ogbu ebi ngere igwe agwụ asagola ọkụ ya ka o ji afta na net ka obodo na-abịa ya anyị kenere nne nna m wesi jideka iji ya sa jideka oji na ọ na-eme mma ekene gị omenala Igbo mma nna nna
Baba.
Oh,
Abang senior.
When I present the phone, when you call phone, the preacher, I am done. Hopefully, for phone or maybe when you have phone. I will. Sugarland Estate.
abalị gara aga ọkọme okwu agha abụọ na-ebuli ụzọ onye agbara ọsọ ngwa ndị na-ebeli ikuku onye nsogbu